Ngwanụ, oge eji akpọ resọlt elugonu ka anyị manụ ka ihe a si pụta, ka anyị bewa, ka anyị fee ime ya. Unu afụkwala ime ya, unu afụkwa chokoleti a, unu afụkwa. Ka ngwunu ata m ya, ụtịa ọ na-aba n'ome. Ma ihe bụ na ihe na-aba n'ome, ụtọ ihe na-aba n'ome. Unu kwesịrị ịnwa ya ka unu soro m ghọta ihe na-ekwu. Ndị be anyị daalụkwanụ, ndewonu, ka unu apụtakwara ọfụma taa. Ihe anyị ga-eme taa bụ achịcha unere. Unu nụrụ m ọfụma, achịcha unere ka anyị na-eme taa. Ana ihe anyị ga-eji mịa, ihe izizi anyị ga-eme bụ na anyị ga-eweta unere na atọ. Unere chala acha ọfụma na atọ. Iweta ya, itinye ya n'efere. Iwere ihe eji apili nri pilikọọ ya. Pilie ya ọfụma. Maka nọọ achịcha unere ka anyị na-eme. I kwesịrị ka ipirichaa unere ahụ ọfụma. Ọ bụ na ọ pilili ọfụma, o nwere ihe ome, pirie ka ike gị ya. Pirie obele mkpụrụ ga-adị ya, o nwere ihe ome. Ipilicha ya, itinye tụpọm vanilla extract. Ọ bụ na ị chọọ ịma 100% ka o yesira, ị nwere ike jiri obele ngaji ụmụazị ji eri nri tinye ofu ngaji ya. Ọ ya bụ otu ọ ya ara 100%. Itinye ịgbakọcha ya, ịgbakọ ha na-abụ ọfụma. Ịgbakọcha ya, itinye akwa na-abụ. N'ime akwa etinye m mmanụ akụ oyibo n'ime akwa. Ihe dịka ngaji eji esi nri abụọ ka ntinye. Ịgbanyezi ya, ịgbakọcha ha niile. Ebu m ụzọ agbakọ ihe niile dị mmiri. Mgbakọchazi ihe dị mmiri mgbe mebezi nke ndị mmiri adịrọ. So itinye ịgbakọcha ya ka mmanụ yala ise n'elu ya. Ihe ọzọ m ga-etinyezi bụ mmiri ara akụ oyibo. Ihe menu bụ na ihe a na-akpọ milk n'Igbo bụ mmiri ara. Maka na milk na-esikarị na efi na ụmụ anụmanụ apụta. Ilu ịkpọ ya mmiri ara anụmanụ ahụ isi ya wee wepụta. Mana maka na akụ oyibo abụrụ anụmanụ, ana onwekwara ara, ama ma ọ ka bụkwa mmiri ara. Mana anyị ga-ajọs kpọ ya mmiri ara akụ oyibo ka anyị na-aga n'iru. Enene m ọbụna mmanụ ntinye ezuro. So etinyekwuzi m mmanụ nkịtị, ihe dịka ofu ngaji wee na-akpụkọzi ya. Ikwesị ime ka mmanụ ahụ kpụkọọ wit ihe niile ọfụma. Ị chọrọ ka mmanụ see n'elu, so ị ga-enwe ndidi wee na-akpụkọ ya till ihe niile akpụkọcha ọfụma. Ihe m ga-emezi ọzọ bụ na m ga-etinyezi ihe ndị na-enwerọ mmiri. Ihe m ga-eji bido bụ flour. Ana etinye m iko flour na-abụ, iko juru eju. Mba, etinye m iko flour na-abụ na ọkara. Ọ ihe ntinye iko na-abụ na ọkara ka ntinye. Itinyecha ya, ana ị ga-afụ na ana m etinye n'elu myọ. Maka na ikwesị ka ịyọọ ya. Ekwesị ka ịyọọ ihe niile ndị mmiri adịrọ ka iwepụ, ọ bụ na onwe ndị nwe mkpụrụ ka iwepụ mkpụrụ dị na ya. Ntinyecha flour, ihe ọzọ m ga-etinye bụ na m ga-etinye shuga. Ana ihe ntinye bụ shuga ụzọ atọ. Ụzọ atọ n'oyibo bụ 3/4. Ihe ntinye shuga ụzọ atọ. Ntinyecha ya, ihe ọzọ m ga-etinye bụ cinnamon akwụrụ akwụ. Ana etinye m obele ngaji ụmụazị ji eri nri ofu. Ntinyecha ya, ntinye koko. Nke a ọ bụrụ iwu na ị ga-etinye nke a, ọsọ gị na ịchọ itinye ya. Etinye m ngaji na-abụ koko, obele ngaji na-abụ. Ntinyekwa baking powder
obele ngaji, ofu obele ngaji baking powder ka ntinye. Ntinyecha nke ahụ, ihe ọzọ m ga-etinye bụ nnu. Ihe ntinye bụ just obele nnu, ihe dịka ọkara obele ngaji ahụ ka ntinye. Oluchakwa ọkara, mana ka anyị just kpọọ ya ọkara obele ngaji ka ntinye. Itinyechazịa ya, ịyọọ ya ọfụma, yọọ ya ka mkpụrụ niile dị na ya pụọ, ka ọ ghara inwe mkpụrụ. Ịyọchazịa ya, iwee bido gwọkọpa ihe niile. Ị ga-eji nwayọọ na-agwọkọ ya ka ọ ghara ịgbasasị ebe niile. Ị na-agwọkọ, unu ya afụ na ihe nji agwọkọ ya bụ ihe ndị mmadụ nwere n'ụlọ. Ọ bụ na ị nwere ngaji rọba, ị nwere ike yuzuo ngaji ahụ eji eme garị. Ị nwere ike yuzuo ya na efere ọbụla nwere ime. Iwelu nwayọọ na-agwọkọ ya. Ịgwọkọchazịa ya, mịnwa ka m na-agwọkọ, echefu m ịgwa unu na agbanyego m oven m on ka ọ na-adịtụ ọkụ, so na mmechazie ihe niile na just tinye ndọbazie ya n'ime oven. Ịgwọkọbịa, ị na-agwọkọ ya, ijiri nwayọọ make sure na ị na-enweta okpuru ya. Ọ dị mkpa na ị na-enweta okpuru ya. Ọ bụ na ọ nwee ihe flour just see n'okpuru, ka ịnweta ya. Gwọkọ ihe niile ka ihe niile banyecha ọfụma, gwọkọcha ọnụ ọfụma. Ị ga-enwe ndidi wee mee ha, maka aka ka iji eme ya. Imechazịa ya, etinye m, maka na just m chọọ ka ihe niile tọọ ezigbo tọta, etinye m ihe a na-akpọ stem ginger. Nke a bụrụ ọkwa iwu. Stem ginger bụ ginger just eji shuga yee n'ọkụ. Ịgbalichazie ya, etinye na ihe ịgwọkọgo. Kịta ana m etinyezi chocolate, maka na achọrọ m na-atachalụ chocolate. Ị na-atachalụ chocolate, ọ na-atọ, ọ na-aba n'ume, ị na-enwere ya aṅụrị. Mechaa ya, etinye m nke brown chocolate, tinyekwa nke ọcha, maka na abụ m like ihe ụsọ. Abụ m ọnụ ụsọ, so ana m like ihe niile, ọ na-amasị m ihe niile na-eri na-asọ ụsọ. So etinyekwa m nke brown, tinyekwa nke ọcha. Itinye ya, ịgwọkọcha ya. Ihe na-atọ ụtọ maka achịcha unere bụ na ị nwere ike tinye ihe ọbụla masịrị gị n'ime, otu ọbụla o si gụọ gị eme. So emechago m ya. Ihe a melụ pan abụọ ka quantity a mme lute. So ntinyechazịa ya, ndọbanye ya na oven. Echefu m ese mgbe m dọnyere ya na oven, mana m ga-egosi unu otu ọ pụta. Unu afụkwa ka mkpụrụ chocolate niile mgbalichasị adaba na ihe. Ka m gwa unu, ihe a ọ ga-atọ bullshit. So ewepụtago m ya kịta na oven. Unu afụkwa ka ihe a dị. Anyị ahịa ebewanye ya ka ifunu ka ime ya dị, mana otu a ka o si pụta. Biko unu nwaa ya, gwanụ m ka o si pụta na comment section ka anyị kparịta ụka maka ihe a. Daalụkwanụ.